Archbishop, Province of the Niger, Most Reverend Alexander Ibezim ekwugo na ekpere bụ ihe dị oke mkpa na ndụ nke mmadụ bụ nke ga-eme ka mmadụ bụrụ onye ga-amụ anya n'ime mmụọ ma nyekwa mmadụ ikike ọ ga-eji wee merie ọnwụnwa dịgasị iche iche. Archbishop mere ka amata nke a n'oge 2024 Advent Prayer Convention nke Anglican Diocese of Awka bụ nke nwere na Chapel of Redemption Unizik Permanent Site Awka. Onye ọla bụ Chinelo Onwuzulike sonyere n'ebe ofufe nri maka ọrụ anyị ka o si gaa. Ya bụ nnukwu ụkọchukwu bụ Archbishop Ibezim, onye nke bụkwazi bishọp nke Dayọsis nke Awka, kọwara na ngọzi Chineke na-akachasị nghọta nke mmadụ ma sịkwazie na ọ ga-abịa ma ọ bụrụ na onye ọbụla kwudosi ike n'ekpere ma nwee okwukwe. Onye president nke Women's Ministry na Province nke Niger na Dayọsis nke Awka bụ Oriakụ Martha Ibezim sịrị na ụdị ekpere ahụ emerubere bụ ihe na-enyere ndị mmadụ aka iji wee gbasoo ihe ijuanya dị na ezinụlọ ma gbazie ụmụ nwanyị ume ka ha jidesie okwukwe ha ike, dị uchu ma were obi ha niile wee fee Chineke, si na ha ada na mba ma ọsọ ngọngọ n'ihe ijuanya ma ọ bụ ebili mmiri nke ụwa. N'okwu ha dị iche iche ka Venerable Chris Ogbodo na David Ezeobi, ndị sokwazi na ndị kwadoro ya bụ ọnọdụ ekpere, kwupụtara na imechi ekpere anya na inwe ndidi bụ ihe atụrụ anya na njem nke okwukwe ma yọzie ndị mmadụ n'agbanyeghị ka ọnọdụ dị na ha tụkwasị Chineke obi na ọ ga-echekwaba ma mee ihe niile o kwere na nkwa. Abụ m Chinelo Onwuzulike maka akụkọ ụwa ABS.